enwe m nze m ọzọ ekene m ndegu numeru una futakwara uta o onye na none bụ nwanne unu nwoke ma nwunu nwoke Mr. Zubike Tochukwu James ma ndị buturu m nkume nwoke ọma dị mma emegbokwere m hovive ada ama ama ife nji bịa ke taa bụ ka m bịa kọfụtara ọtụtụ ndị be yi most especially ndị bụ n'ụzọ ije na ụdadụ nkwanye be yi bụ na-enwe n'egbe n'elu ụdadụ nwa m na-ikwu maka ya bụ nchekwa security because obodo ọbụla na-enwe security ụdadụ na ya ho ha ahụ chikwara nkume nwoke ọma dị mma kwuru ụdadụ ibe ka bụzi nke bụ kwena mmadụ nwewere okwu okpuru men bịa chee warning ọkụ okpuru men ya bịa chewe ga warning eweta maja ọhụụ n'ibewu ihe wee egwu n'ibewu chite ibewu eweta kere ka bụ ka m kwara eva o ife a na-eme na na-enwe karịzikwara ife na-eme n'ibe ya karịzikwara edewe atụtụrụ kazikwa nkụ n'ibe ya ọ bụrụ na ibu n'ụzọ ije na ị na-akpọ ime biko mmechi ike ọdụkata iwere ekwentị kpọọ ndị mụ nsị ya ndega o mere na-adakwa n'ibe ya iwo maka na ọ bụrụ na ị na-eme ụdị ife m na-ekwu ego n'ọnụ mechi mkpuchi ike na ụda adụ bikọs ụfọdụ ndị Igbo ị ga na-asị ya ejo n'ibe a na-ekwu abụghị eziokwu wekere na ekwentị kpọọ ụlọ ịkpọ ụlọ ịghọtatere m na-ekwu na ụda adụ ka ọ ghara edogarachi na nkume nwoke ọma dị mma na-ekwu oke okwu iji bụ okwu m nkenke ụmụaka be anyị ife ndị na-enwe na-emetụta ndị ife gbasara na-enwe n'obu afụtawo chimba na a na-afọ ọmụ sekuriti na-enwe vigilante service NVS ha fụtawo ka afọ ọmụ ya bụ grupu kama na ife ka mgba dụrụ ha bụ ga a na-eme enweta akụrụngwa a na-eji emewe ya bụ ife a na-ediri ụgbọala dị mma bikos mma nwere sekuriti ma nwere ụgbọala at least epụta owu kọl rọsha 2 seconds nweta iro ebe ife na-eme ewetawo a na-enwe ụgbọala a na-enwe ụmụ ife mkpara a ga eji arụ ọrụ ya na ụmụ ife akụrụngwa ndị ọzọ ha ga eji arụ ya bụ ọrụ so ha wee na-akpọ ka a na-esi wee nweta 100 million naira ọ bụrụ na ịbụ onye ife gbasara na-enwe na-adị n'obu na amashi biko do try to support ego onye ọbụla isendere or something ma ya bụ na enwetara 100 million naira ha na-akpọ ka enwee ike were egote akụrụngwa ha na-eji arụwa ya bụ ọrụ so biko do gụọ bụ nwa na-enwe ihe gbasara na-enwe na amashi nweta ozi ma tụsara m ozi a ma gbaa mbọ try to support ụmụnne m retakwana na mgbe a na-eme the launching bụ on Thursday 4th of April 2024 12 noon na St. Peter's Catholic Church Arena na-enwe ya gajienu onye tinyere aka n'ọkwa bụ Dr. Mike Uzigwe Chairman NVS Fundraising Committee onye unu onye bụ nwanne unu nwoke ma nwunu nwoke Mr. Zubike Tochukwu James ma guto m nkume nwoke ọma dị mma ọ bụrụ akụrụmeve m na ma agba ewe ya isoro m nwa ya ọ bụzịkwara na ego ebe nji ma abụọ ya isoro m do happy ya gajienu onye avụrụ taa biko do chifụkwa ya echiwo ise